ndị odogwu ndị kwetanwuru agụ ọdụ na ngalaba dị iche iche ogwuluolufa dịka a na-akpọkọta ha ọnụ ka ha tụpenye ọha na eze azụ etu ha si wee megide nya bụ abana wee sụtụ ya nni. Chimeri Chukwu mezie m ga-akọtọpụ akụkọ a. Onye isi na mmemme ahụ bụ Chief Damian Okeke-Ogene kwuru na ọ bụ ugwu ịnọ dịka onye isi ya bụ mmemme iji wee kwanyere ndị megoro ọfụma na ọrụ ha dị iche iche. Onye Anambra State Commissioner nke na-ahụ maka gburugburu bụ Dọkịta Felix Odimegwu, onye nke enyere onyinye nkwanye ugwu Environmental Sustainability Man of the Year, bụ onye toro onye ọbụla ka ha bụrụ ndị ga na-eneta gburugburu ha anya na imepụta ihe dị iche na ndụ ha niile. Tụkwara ya bụ amụma n'iji kwadosi ike n'ihu na gburugburu Anambra steeti bụ ebe obibi. Chief Thomas Okonkwo, onye enyere onyinye nkwanye ugwu dịka Icon Award of Community Development, pụrụ uche ya n'ihe gbasara ọrụ mmepe obodo ma kwunwee na uche ya bụ nke gbadoro ụkwụ ịhụ na onye ọbụla soro ụzọ ụkwụ ya ma tokwa onye ọbụla ka ha bụrụ ndị ga na-ewebata mmepe pụrụ iche n'ime ime obodo ha ncha niile bi. Maazị Eze Ndubisi, onye wekwara onyinye nkwanye ugwu dịka Entertainment Entrepreneur Man of the Year, bụ onye kpughere otu o si gaa njem nke elutegoro ọkwa nke ọ nọ ugbu a, kwuru na ya bụ ihe nke o nwetachara bụ otu o si tinye uchu n'aka ọrụ ya ma tokwa ndị ọbụla na-eto eto nwere aka ọrụ ka ha gbadosi ụkwụ na-atụkwasara Chineke obi n'ihi na ọ bụ ihe ga-eme ka ha ruo ogogo nke ha chọrọ. Onye chịkọbara ya bụ mmemme Icons Award bụ Ọsọnwa Kerry, bụ onye nke kenekwara ndị ahụ enyere onyinye nkwanye ugwu na ịdị uchu ha n'ọlụ na mmasị ha n'ime ka ya bụ ebumnobi ha bụrụ nke pụtagoro enyemaka ha nyegoro ndị mmadụ, ma kwunwee na ya bụ nkwanye ugwu ahụ bụ nke ọ na-akpọku ndị ọbụla enyegoro onyinye ahụ ka ha gbadosikwa ụkwụ ike n'ịbụ ọpụrụ iche nyegara ndị na-eto eto na steeti a.